na ya ba kita ba ye jo no ba na ehu amara mo mo zo onye bụ mo azen ya mana onye kwuzi ai malụ bịa nya akara ba gị Chiemeli onye ara na ka ede 13 years okay kedu ya bata iji n'ọdaba unu je bọọ ama na Abuja jezu ori ka eku nsi wee je unu ma fes ị na-ese ihe ise sọọsọ anwụrụ ka ị na-ese ka ihe ọzọ ị na-ese ị na-esola eske Chiemeli na-ese na eske sọọsọ anwụrụ ka ọ na-ese very good nke bụ nna ị na-ese ị na-esi ihe ị na-ese ese bịa ọka m ka nne ị na-ese kedu abụ arọ na ka ị dị 14 years kedu ị na-ese na-ene m anya anwụrụ na gị n'ọzọ na-ene m anya anwụrụ na eske gị n'ọzọ na loud kedu nne ị na-ese ọsịsọ very good ị na-ese anwụrụ na-ese eske na-ese gị n'ọzọ ị na-ese loud and colos very good nna kedu afa gị 12 years ị na-ese ihe ise ka ị na-ese na gị n'ọzọ ị na-ese anwụrụ na-ese eske na loud kedu aba nke gị kedu ihe ọzọ ị na-ese ị na-ese bụ kolos arọ ole ka ị dị 12 years Alume anya mmiri juru m anya enesi m onye anụ a nkegbu m na ụmụaka dị 12 14 13 years and 15 na-anwụ mkpụrụ mmiri na-ese SK na-ese kolos na-anwụ loud 13 14 15 na-anwụ Igbo adị very shock adị m ekwusi ọtọnọ ha mee na si ihe dịka ebe a jee Abuja zuo oshi na nke mmadụ but age of 12 13 14 15 ha ezubego oshi. What is the problem? Kedu ya ga-afụ na in future maka those things ka ya ga-abụ in future mgbe a ga-eji 18 19 20 abụrụ highway robbery ebido zubezi oshi meme ihe niile kobi ikpa ebe ha nwere ike ime ihe dị etu at age of 12 13 14 years ka ya ga-eme na mgbe a ga-eji 18 20 years ha ga-abụ highway robbery ha ga-abụ terrorist n'obodo ha ga-abụ unknown gunmen ha ga-abụ kidnappers ha ga-abụ a lot of things na-eme na ala Igbo ọha ga-abụ ndị na-eme were ebidogo n'ọnwa wee bido mere parents wake up nne na nna kunye nụ na kedu ife unu na-eme etu a ga-esi wee tụ ụmụaka nwa a na-amụsị ụmụaka ebe niile na amara isi ga-abụ eze nke amụrụ amụ amazi azụ na ụmụaka dị 12 13 14 15 years ya na-eme a na-anwụ loud a na-anwụ SK a na-anwụ Igbo a na-anwụ kolos a na-anwụ mkpụrụ mmiri at age of 13 14 15 ka ya ga-akpọ this one a lot of problem ga create problem here and there ọ bụrụ ụmụaka bụ isiokwu na ịzụ azụ ka ya ga-akpọ this one ụmụaka mmiri na anya mmiri ju anya ọ bụrụ ụmụazị ụmụaka na-akaba aka mmiri ya na-akọbe n'isi ka a na-akọ akọ n'isi dị n'isi ya nke na-asị nọ na-anwụ sọsọ Igbo kasị nọ na-anwụ Igbo na-anwụ SK na-anwụ loud kasị nọ na-anwụ Igbo na-anwụ SK na-anwụ loud na-anwụ mkpụrụ mmiri kasị nọ na-anwụ Igbo na-anwụ loud na-anwụ SK na-anwụ kolos ofu ya na-anwụsị ihe ndị a niile de na na-ezuzu ochi ya ji emechi ekwe na na-ezu ochi nsogbu dịkwa biko nsogbu dịkwa na ala Igbo ọkwa ya bụ ihe nwa future leaders of tomorrow ya kwa future anyị na-ebrid nne na nna ka ihe na wake up enough is enough ihe agbawa m obi enweghị ike ịkọ ịkwara m akọ so aka nsi ka ngosi unu okwu nnenekwa ụmụ nnekwu nsoro nene na alụme soro nene makwa na ajụrụ wee elibe na ya butela ya nwụọ ajụrụ wee elibe butela ya nwụọ ọkwa nke ọra n'ọnụ emesịa